Ya ka ụmụ eze na n'anya kịta efu na ife a na-ekwu emego. One deck na-abago na mmiri. Efere ya, one deck abago na mmiri. So, nke a bụ ụlọ ụka ndị Hallelujah, ndị Christ Holy Church. N'anya ifu na ebe niile abago mmiri, ebe niile abago mmiri. Ifu na n'anya ifu ebe ndị mmadụ nọsi, ebe ndị abago mmiri. Nke ị na-anya ebe nọ efuru nke a kịta na-eru eru. Nke a decking, ọ decking dịbu n'elu, mana mmiri erusighị ya na-esi ya niile. Ndị a n'anya efu nke a, one decking, mmiri abago n'ime na ụlọ ụka ndị Hallelujah. Nke ọzọ, nke a two decking, mmiri abago one ya fụrụ ebe niile ndị a. So all situation nke na-afụ kịta, two decking nke ọ bụ mmiri abago one ya. Nke na one decking, mmiri abago n'ime ya. Nke a dị na n'ebe a. So ọ bụrụ situation anyị fụrụ onwe anyị. Thank you. Ịnekwa anya side a, efu ụlọ ndị a niile agbasigo mmiri. Efuru onye na-aba n'ụlọ na onye na-aba n'ụlọ, fụrụ otu ha si aba ka ọ na-arị enu enu. One decking, efere ya, efu ka o si arịba, otu a ka o si aba bie, because step adọrọzi. Ọbago ka efere ya ọbago. Ee, ụgbọ ka eji aga ebe niile ndị a. Ị na-anya efu onye na-anya ụgbọ, ụgbọ ka ejizi aba ebe niile ndị a. Otegoro aka ejibere ụgbọ baba ebe ndị a niile awụgo mmiri. Ị na-anya ebe a, nke a bụ ụlọ John Igwe, John Emeka biad ebe a. One decking ya abaghị mmiri. Na-anya efe ebe niile ndị a. So ihe niile a bụ otu ụmụ eze Anam si wee kwụrụ kịta. Otu a bụ ka ụmụ eze Anam si gbata kwụrụ n'akụkụ bridge ka a na-esizi nri. Ebe ndị a niile abasigo mmiri. Na-anya efe Ọmambala, nke a Ọmambala River. Ehe, otu ọcha nọ na mgbago mgbago onu. So ebe ndị a niile abago mmiri. It is well. Chineke ga-eme ọ ga-adịrị anyị na mma n'afọ Jizọs, amen. Ife niile ọsị anyị na-enye ekene and ekene ka anyị ji n'ime ihe niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen.